ndị be anyị ndewo isiokwu m bụ maka ya bụ ihe na-ewi na trend na Facebook na social media. Ya ihe na trend na social media. Ihe na-ewi kita bụ amaghụra ụra Bianca. Ihe na-ewi kita bụ amaghụra ma na Anambra ma ọ bụ amaghụra Bianca. Mana abịa n'ụra Uchenka chọrọ ikwu maka na okenye a na-anọ n'ụlọ ego anwụọ n'ọgbụ. Abịa n'ụra akọwasịgo ife niile maka nwunye Obianọ si wee binye n'oche were jekwu Bianca. Mana no good morning butere how are you anakata amaba ụra mana amama ụra gosi na onwere ihe dịbu adị mbụ. Ọzọkwa amama ụra gosi na esemokwu dịnị gbogote. Imirikite ekwugo okwu sị na nwanyị ya bilitere n'oche wee jebe ebe onye nke ọzọ nọ ọnya bụ onye chọrọ okwu ma ikpe ya chọrọ okwu ma ekpe ya. Mana ya bịara ikpe ebe a dịka ebe na social media ihe na-ewu ọra amala. Ndị Igbo ba nwere nchọ ka ngwa anyị ihe niile ara abụkwa n'ive eji akpali amụ. Ihe niile ara abụ ive eji akpali amụ. Ihe niile ara abụ ive eji egwuri egwu. Ihe niile ara abụ ihe eji abụ ome kama ị ga-abịa chebe ihe dị otu emenu. Kedu ihe ọ emebiri anyị ife ka ọ ga-emeziri anyị ihe? Maka na ọ bụ na ị na-enye bụ ihe anya kịta ihe ọ pụtara bụ na onye echichi rituo ịghọtago ewere ụra setụlụ ya. Onye echichi rituo ewere ụra setụlụ nwunye ya mgbaṅa na ntị. Ihe eji egwu ya bụ na o nwere mkpụrụ na-aba akụnye dị mkpụrụ mebezie ọ bụrụzie obu eme dị mkpụrụ mebezie ọ bụrụ ka ha si eme dị mkpụrụ mebe ọ bụrụzie ọmịa ọ bụrụ ka ndị Igbo si eme. Ọ nwekwara ego abụ nwaanyị mee ọ gwara ego abụ nwaanyị mee ome na omefegokwa o. Ngwa ka nke ọlụ gị mmalụ gị atụ. Onye ọbụla bụ onye ala onye ọbụla bụ onye arụ dị mma jere ịsa arụ na mmiri wee elu ebe o ji ịsa arụ na mmiri onye ara wee bịa kpụrụ akwa ya kpụrụ akwa oyibo wee gbara ọtọ na-asa arụ. Onye ewezi na mmiri gbapụta ọsọ tika na-achụ onye ara. Ọ bụrụ na ọ gị na-aga n'ụzọ were fụ ebe onye mmadụ na-aba na-agba ọsọ gịnị ka ị ga-akpọ ndị a kwuo ihe ị ga-akpọ ha amam ya ga-akpọfa. Mana ihe m chọrọ ikwu okwu ebe a bụ dịka mmadụ na ọ bụrụ okenye ka a na-ekwu amatụrụ everybody. Abịa n'ụra ahụ mgbe ụfọdụ kwa ọ na-abụkwa ọkụkọ gbagharịkarị a na ekete ekpudokwe ya o. Mgbe ụfọdụ kwa ọ na-abụ ngwere na-agagharị ọdị ya ka oyi akwa mana mgbe apịa ngwere ife na-alụ ọma na ọgba ọtọ. Mana ndị be anyị zụrụ ọmana ya ga-etigbu osisi egbo na egbo. Ndị be anyị abịakwazịrị onwere mkpụrụ mmadụ ga-abụ mmadụ kụọ mkpụrụ abụrụ ọkpụtọrọkpụ. Abịakwarịrị ịgbarị ọra o. Ndị be Ojukwu ha nwere ya maka na di ya bụ Ojukwu nwere onye ọ mụrụ ọra wuri ewi ka mara mụ na na-ekipụkwa history. Ojukwu Chukwu Emeka Odimegwu Ojukwu nwere onye ọ mara ọra ya dị Bianca nwere onye ọ mara ọra wuri ewu na Nigeria. Na nwunye ya begokwari fresh kwa dị ọra ka o wubekwe. Mana ka arapụ egwuregwu na nke a ka ekwuo okwu okenye na okenye aha nọ n'ụlọ ego anwụọ n'ọgbụ. Efuru ụmụ nwaanyị na-aba mara ọra ma nwaanyị a bilitere n'oche na public wee jebe confront nwaanyị ibi ya mgbe ebidozi nke ikwu okwu enyi ha tupu o wee ruo na nke ịma ọra. Ndị Anambra lebana ya anya ndị zere ọzọ be anyị si n'ebi anya ndị Ichie ndị Igwe. Ọ nwekwara ihe eji akpụta obodo n'Ujukwu na mmadụ. Ọ gwara ị nwere ike ọ na-atọ ọchị na midia ọ na
Nika, social media only have one body. He jamama noro nwunye gị ka mụrụra. Okwa ki jamama. And he jamukwa mu akita. Daddy happy ni ndị a na-alụ kịta bụ na ọ bụrụ nwunye gị mụrụra ahụ. Ndeba ya nwere ihe bụ mmetọ nwa ọgaranya n'aka bụ ogbugbu ya. Ka arapụtakwa ụtọ nkwụ na ose nkwụ. Anụsigo m akụkọ niile before mme vidiyo anụsigo m akụkọ. Ma nwunye Obianọ nwa ka o si eme nke ya on the dress mana ọ bụrụ ya ka na-ekwu. Nọ nke melepụtala ife anya na afụ ka a na-ekwu okwu ya. Ọkwadịrị okite ebido na-agụ Ezinne Maria oyoyo yara anyị onye eche okwu na ndị nne m ama ewo nne ya mụrụ ya nne oborogwu na-ebido egwu nne mana na ihe ndị nne jiri mee n'ọgbọ the whole world na-elele ndị nne na-ekene ihe ndị nne melụ kedu ihe unu na-agwụ ngwa nga ntị ka bụrụ na-amalọkwa maka ndị na-achị ọchị ka unu marakwa ebe ihe anụnwa ga-alị ngarụ ebe ihe a ga-alị ngarụ bikozi ihe abụ ọ bụ na nwoke na nwoke mgbe Ojukwu emegodumego Ojukwu mara ụra ọ nwoke ihe ụra nwoke mara ibi ya bụ nga jidere m na nke na-ekwukwa okwu ya kwụsị okwu ike bụ nke ụmụ nwaanyị a ịma na okwu ha bụ adọrị ofere ọgbọ site n'ọgbọ fee n'ọgbọ site n'ọgbọ ruo n'ọgbọ. Nwa Obianọ na-afụ nwa Bianca ono ọ na-achọ ụzọ ọ ga-esi ama ọghara ka o wue. Ọ bụrụ na nwa Bianca fụrụ ụmụ Obianọ ebe a ga-eme itu n'obodo oyibo achọ ka ama ọghara ka o wukwe na soshal midia. Now imirikịta ụmụ nwaanyị ndị anyị na-anụ anụ kịta na-amarọ nzuogwu na-amarọ nzuokwu na-amarọ o mere ka bren na-adịba akpọ sara nwaanyị na-eche iche ka nwaanyị ha ga-ebidozie kịta na-amezi onye a na-aji ikwugharị ọnụ amaghị ọra Bianca mụrụ nwunye Obianọ. Ụfọdụ ụmụ nwaanyị ga-aga na mitin kịta ọtụtụrụ nwaanyị bi ya ọ maghị ọra maka na ọ na-ewu na soshal midia ọ dịka ọ bụ ihe ọma ka ọ bụ ndebe anyị ọ bụrụkwa ihe ọma o ọ bụrụkwa nne ihe ọma na nwaanyị a mere ihe adọrọ mma ya eziokwu mana nke ya mere anya fụ ọ jọgbukwara onwe ya ọ bụrụkwa ihe ọma ka anyị gara ike ipu a legacy ga-adị very bad for tomorrow maka na amara ọra ọ mere nga ya amarụ ọra amabazi ya ma nwoke nọ n'ụlọ maka na ihe ọ pụtara bụ na ụmụ nwaanyị a riwaziri anya nke na onwe ha jiri nwoke kpọrọ ha nọrọsi ya nnọọ n'ihu ụmụ nwoke ma gọvanọ nke ọfọ na-abanye ma gọvanọ nke na-apụ apụ ma ndị nzere ọzọ ma ndị ichie ndị obodo jiri biri who is who in Anambra steeti anọrọ ebe a na-ama ụra mmadụ anọrọ ebe a je na-arụ mmadụ aka onye eje rụọ ya aka iwe we onye arụrụ aka ọma ụra ụmụ nwoke anakwa amụrụ ihe amụ esi ọkwamamụrụ dị ya amụ nwoke nidikwere ugwu nkwari ugwo ifi mma nwaanyị onwekwe nidi ekwu ugwo onwekwe ugwu mfụrụ ihe ara onwekwe mfụrụ tọrọ ọchị na ya o ihe atọkwa m ọchị evomụa bụ Nnatuu the family doctor ezoloma ọtọkwa m ọchị o afụtara m ya ka ihe eji ekereti ihe ga-emebi ihe n'ọdịnihu gbakọọ ya ịchọọ ịmụ amụ ịchọọ si na onwere ihe ga-eme mana onwe ihe ga-eme na o ruo dị n'iru mgbana ahụ nwa Obianọ na nwa Bianca ono kedu isi ụtọfa ka ezi ihe oyibo kpụrụ legacy kedu ihe mmụta anyị ga-amụta n'aka ndị a gbogodo m ihe a ga-amụta n'aka ndị a nwunye Obianọ ejebe ịdụ aka n'ọnụ mana ana na be ha gbaa nwaanyị ọtọ na-akpụgharị nwaanyị gbaa ya ọtọ ji ragbuo di ya ayafu ebe o kwuru okwu ọ bụrụ aka ka ọ ji ịdọ n'akwa jọske na-abụgharị ka ndị nna omume ha dị ọ pụta nwe difendi ya nwaanyị ibi ya gbara ọtọ before the public obodo nwaanyị gbara n'iro nwere ka esi emekpa ya atụrụ ya ragburu di ya ọtọ ọkụkọ ọkpa ozu ọbọbọ ṅụọ mmiri ozu o nwere ka Igbo si eme ọnụ ọ bụrụ na aka ya dị ya na ihe uwe emebe ọ bụrụ na aka ya adịghị ya o nwere arọ ọrịa ya n'ụwa ihe ya na ndụ ya na ụlọ onwe ama na aka ya adịrị ya eje gbaa ya ọtọ nwaanyị ya bụ nwunye Obianọ ihe a na-eme na ụsọ ebe obi na be di ya kedu ihe o mee mana o jigo rụọ onye a aka o jirụ aka jerụ aka ebe o jerụ aka bụrụ ndị na-amarịrị bọọla ewurekpuo ọra na nke asụsụ na nke ekworo ekwo ọra niile ahụ bụrụgo ọla mana ihe na-ajụzi unu ndị Anambra be anyị ndị nzere ọzọ ndị isi ibe m elee ihe ọ dị unu ka ya ga-eme n'ọnọdụ a ka ọ dị ka ọnụ ka ọ bụ ihe ọma ka ọ bụ na ụmụ nwaanyị anyị na-alụ alụ pụtara ebe anyị na hand over n'aka Soludo solution ebe a na-achọ inyefe ọchịchị erebiamụdị ihe dị otu a
ọkwara good morning butere how are you ama n'ọra ofu onye nga-ama onye ọbụ ọkwara ebe ya gụrụ n'egwu soro ndị obodo dị ife dị mma ofu onye anyị ga-ama onye ọbụ mụ ha mara onye ọbụ afụrụ onye vidiyo ofuma mana ihe marụ na mụ fụrụ ofu nwoke ndị ọ na-eme ka ọ na-eme m ndị na-achọ ka ha kee ọrịa postret ịmakwa nwaanyị akpọrọ afọ Bianca ono Bianca nwunye Ojukwu ịmakwa onye ọbụ world class ofu nwoke wee were onye abịghị ha na-abịa ekwube mgbe ụfọdụ imere iwe ga-abịa iwe ọlingaruo na onye ekwesịrị ịgwago okwu agwago okwu onye ekwesịrị isi gị n'ozugo agwago n'ozugo onye ekwesịrị ịtụrụ gị ọnụ atụrụ gị ọnụ onye akpatala ya nwa bụ onye nna amara onye ọba amara afịa ji wee bịa ha bụzie maka na ọ na-aba ama ụra onye a na-amụ onye amara ụra ka a ga na-eji ihe eje n'ọgụ ka ọgụ dafịa na nwoke were hapụ onye amara ụra o ji ejide ihe eje n'ọgụ ka ọgụ dafịa na wee jee n'aka Bianca ono rarụ ebe ahụ na oji igbo ọgụ ọ rarụkwa ahụ lakpuru ebe a dina na rarụ anaghị ozi ya ya obilie ọmakụọ nwaanyị mmadụ were supaglu were aka gba ebe tara n'ime ụta nwaanyị mmadụ ka dịrị ka chi ọ dị ka chi si ike n'anya anyị nwoke mmadụ na-echebu ngwa ya mgbe ejeta eme wee ruo Bianca ono efebuzi ebe a jee were aka gụhekọ Bianca rarụzie ụra ebe a alụchazi ọgụ na-ayọ nwoke na-ezu nwoke ayọ ya pụtara n'ọgụ ebigo ọ ya bụ na o nwere agba ga-abụ mmadụ kpaa onye na-etoriri ịgwa ya okwu agwa ya okwu ndị be anyị ndị Anambra steeti biko si lebe ọra ama n'anya adị karịkacha eji eme dị mma ọ ihe a nọ n'enyi ekete ihe ọbụla bụzi ihe egwuregwu mana amara na ị na-achị ọchị bụ nakara abụ nwunye gị ka a mara ọra marakwana amara na ihe iji achị ọchị bụ na ọha nwunye gị mara ọra maka na nsogbu ka adọla ife a ama nwunye Obianọra maa ya ọra ọ labụrụ Amerịka mana ya Amerịka ọ nara ebe ahụ mana sikwuo ni okwu na ya ka ndị mmadụ gara ịfụta ya na oke esi eme maka ha bụ ndị a na-engomi ka imirikịta ụmụ nwaanyị gara ịfụta na ya na nwaanyị ibi emegharị ahụ ọ maghị ọrụ na pọblik ka ọ dapụta n'aka nwaanyị ibi ya na nwaanyị ibi emegharị ahụ ọ maghị ọrụ na pọblik ọ dị ka oke esi eme n'ihe agha bụrụ ka esi eme ya ọ bụrụ ka esi eme nwoke a na-akwado nwoke ugwu ebe ọ bụrụ ụmụ nwoke nọ ụmụ nwaanyị na-akwado ugwu anyị biri na anyị ji tụfusi omenala anyị abịa gozie afịa anyị nọrọ nwaanyị anọrọ anyị suru ụgwọ ha anya nwaanyị suru ụgwọ ha anya ka ụmụ nwoke niile ndị zere ọzọ ndị ichie niile ga-eji wee hisalụ n'ọka ebe a na-achọ ka anyị hand over maka onye ọfọ ga-abanye wee duru anyị gaba wee ruo ebe ahụ wee lengaruo nke ịma ọra maọbụ iji edo aka n'ọnụ mana onye ji eduba aka n'ọnụ bịa malitere adụmaka n'ọnụ kpatara ịmụ ọra ji wee pụta ifuru ụmụ nwaanyị na-aba ha kparịkwara ya kparị o nwere ike ma laiki ihe a na-ekwu ụfọdụ gasị na arapụ ihe ahụ onye meta ihe ma ọra sị ma ya ọra ọkụmụkọ ọbụ nwunye gị ka amalụ ma ọ bụ na ọbụ nwunye gị malụ ọkwa ego o ji dị gị mfe na ntị na o nwere omume na-abụ nwaanyị mee ụmụ nwaanyị nwere ebe nwaanyị ga-ejedebe na omume ọbụla omume ọbụla nwere ebe nwaanyị ga-emedebe ya ụkwarị ndị na-ebe ahụ ugwu mgbe ahụ nwaanyị a na-ada aka na ojere arụ aka eje kpọpụ nwaanyị ahụ ka ọra ghara ịpụta urukuru lebere ya nnọọ adụba aka n'ọnụ ruo nke ịma ọra amazi ọra ewere nwaanyị ha akụkọ ndị be anyị n'otu ọ na-ewi na ọ bụrụ ihe ọma ka ọ bụ ụlọ anyị na ndị iro anyị maka na ndị iro anyị na-achọ ebe anyị ga-esi wee ga-enwe ihe nkọcha a na-ekwu okwu ọrụ ndị nke a na-amasị onwe ha ọra ndị iro anyị na-achọ ụzọ e ga-esi wee kọcha anyị na oge ga-esi wee kọta anyị na onye iro gbara okirikiri na-echekwara ndị ya nche mgbe niile na anyị nwaziri onwe anyị na-ekwu okwu ka anyị nwere onwe anyị nwekwana omume anyị ga na-eme anyị ga na-ezekwa n'ọtụtụ ihe anyị ga na-ezi ihi anyị ga na-ezi imirikiti ihe o mekata o mebiere anyị ihe ndebe anyị omume nke adịara na mmanụ na ahụ ọnụwa bụ ndị ọnụ na oru n'okwu kwuo ọnụ n'okwu si gba ụmụ nwaanyị na-aba ha pụtakwa na soshal midia ebe a n'ụwa anyị n'ala bịa yọọ na ha gbaghara ala ọ bụrụ ya meji onye ọbụla bịa yọọ anyị wabugodo Anambra steeti they deserve to say ndị Anambra anyị dị sorry maka this act Bianca ga-emekwe ya na Bianca mmụọ ono onwekwa minino maka na onu a karọ Ojukwu were ewu na this country
na Bianca nwe onu ọma mmemekwa na ọ ya karịa anyị maka na ebe a na-anụ ya nwere nnukwu agba nwere iru n'obodo a na the whole country, even na the whole world. Ije ebe ọbụla na-agba gị dim Ojukwu ọbụla agbara gị Ojukwu mgbe I could remember na mgbe ya nwa bụ nwaanyị queen nke ndị England bịa n'obodo a na Papa Ojukwu butere moto ejiri bugharịa ya efu na ebe alụ batala ya abụrụ obere obi o si pụtakwue abụrụ okwu obere obi nke pụtara na anyị agaghị qualities anyị nwee anyị ewurezi ya mebe ka o si saa anyị gbakwa na ha ga-atịkwara ndị Igbo ọnụ tụmadụ anyị nwa bụ ndị echichi ya makana o nwere ike ọdụ nnukwu na-enwere immunity onye makwa na-echi si bịa toere gbana ụmụ nwaanyị a from ebe ọbụla ha nọ ha gbakwa ibu ndị Igbo na ha dị sorry for that art ibi m ụdị omume na-ewuzi n'ụwa niile ọ dịzi mma ịchọrọ ka eji eme komedi a na-achị ọchị chọrọ ihe ọma ka ọ ịma na ihe abụrụ ihe ọma na ọma nwe ewi ka ọ na ịma na ihe ọjọọ na-ewusi ike ichere ihe abụrụ na ihe ọma mee ichere onye ọbụla ga-anụ ya naanị ihe ọjọọ na ihe ọjọọ njọ ga-abụ ọnwa ahụ amekpa nkịta oru ebe niile mana megoro ofu ihe ọma onwe ya ga-afụ ya ọmakwa ogologo okwu nwere ikwu asọrọkwa na ndị ji eme komedi onye mere komedi eme ya achị ọchị mana ka anyị malụ ma o nwere ihe a ga-emebiri anyị o nwere uru anyị ritere n'ife a ihe a ndị ụmụ anyị a mere ọ bụ ihe kwesịrị ekwesị oge na ama na ụmụ anyị kwesịrị na polisi ga-akpụsịrị ya tinye na sel unu amarọ nke ahụ unu na-achịrị ha ọchị ngwa ya mara ụnụ mma ihe m kwuru bụ uche m na ọ bụrụ na uche nke m ojuokwa m afọ ọkwa mkparị ka akparịrị anyị bụ ndị nze na ọzọ na ndị N.T.I na Anambra steeti na nwaanyị na-anụ anụ ya pụta ma nwaanyị na-alụ alụ ụra anyị ya na-amụ amụ mana nwaanyị na-alụ alụ ga-ebiliela oche jere achọ nwaanyị anyị na-alụ alụ okwu na pọblik na-adụ ya aka n'ọnụ anyị na-amụ amụ mgbe mụbanụ na ya mụ na ahụ mgbe o mechaghị mgbe o mesịa anyị ga-afụ ya ma ofu nwoke bilie iri ofu abada jezie makụọ nwaanyị anyị na-alụkwa alụ makụọ ya nọrọ ebe a rara ụra ka anyị maji biko na onye mgbe o ji atọ ndị mmadụ ọchị ọ tọrọ m ọchị maka na ama m na ọ ndochighị azụ ka ọ bụ nyere anyị. It's not good.